isiokwu njikọ ụbọchị keta asị ihu ọma na ezigbo akparamagwa. Ihu ọma na ezigbo akparamagwa. Fine face and character. Fine face and character. Igbo ndị ọma ekelekwa m unu. Ihe a bụ oge amara n'isi mbido TV. Dịka m na-adị ekwu, ana m asị ihe ọma mere onye ya mekwara ibe ya. Ọ bịara bụ onye ya bịagbula ya. Ọ mụ ka a na-akpọ MC The Baptist. Ekelekwa m unu ọzọ. Ihe m na-ajụ ego ekele unu mgbe ọbụla bụ na unu ahụ na m na ebe a. Ọkwa mụnwa unu na-ebe a. Ya bụ aka nri kụọ aka ekpe akwa aka nri, ha abụọ megịnị adị ọcha ya gazie. Dịka m si wee kwuo, isiokwu m bụ ihu ọma na akparamagwa. Ihu ọma na akparamagwa. Fine face and character. Kedu ihe bụ ihu ọma na akparamagwa? Ebe m ga-agbado ụkwụ wee na-ekwu n'ụbọchị nke taa bụ ebe ụmụ agbọghọ nọ. Ụmụ gịnị? Ụmụ agbọghọ. N'ụwa nke a Jizọs Kraịst bịara nwụọrọ anyị. Ị ga-afụcha ụmụ agbọghọ ndị mara mma, kụrụ akpa ha n'aka ka onye witilo na-eme, na-aga n'ụzọ. Ha mara ezigbo mma, mana ofu mkpụrụ agwa adịghị ha n'ime. O nwere ihe amụmatụ m ga-eji ya were na-eme na-amadụ n'ihe emume a n'ụbọchị nke taa. Ofu nwa agbọghọ mara mma ka ya na onye ga-alụ ya dị na mma. Ha abụọ na-atọ mmanụ na nnu. Ha abụọ na-atọ wee ka eji sie nri, mmanụ na nnu agaghị anọ na ya. Mmanụ na nnu ha na-atọ ha wee tọrọ wee ruo ogugo nke nwoke iji nwee nkwuo okwu si nke nwaanyị, aga m eme gị nwunye m. Ọ ya bụkwa aga m alụ gị alụ, ị ga-emekwa gịnị? Ị ga-alụkwa m. Nke nwaanyị wee sị ee, aga m alụ gị. Okwu wee biri ọkụ. Na-egekwe ntị ebe m na-aga o. Ihu ọma na akparamagwa. Mgbe ha abụọ bakwute na ha abụọ ga-ebi, nke nwaanyị wee sịrị nke nwoke, biko aga m amata ndị bụ unu, aga m amata onye bụ nne gị ma ọ bụ nna gị. Nke nwoke wee kwee yero, ee, ị ga-amata nne m ma ọ bụ nna m. Ha mee gịnị? Ha wee hie agba mbọsị ọ ga-abụ ka e nwee ihe a na-akpọ conversation. Ka e wee eme nkọwa. Ọkwa bụ onye a, onye abụkwa onye a, onye abụkwa onye a. Ịma nke nwoke nne ya anaghị adị anọka ya. O wee kpọọ nke nwaanyị na fon si ya, nne m nọkwa n'ụbọchị nke taa, biko ihe abịanwu ka m kpọwara gị onye bụ nne m na onye Igbo. Nke nwaanyị si ewuo ọnwa egbuo dịka ebe a tụrụ aka. O mee gịnị? O wee kwadowe dịka ọ kwadoro. O wee yi akwa mee osisi wee mapụta nnọọ ebe a ga-agba moto. Mgbe ọ mapụtara ebe a ga-agba moto, ọ nwere ofu agadi nwaanyị bụ ibu ya na-atọ na-agba mbọ ka otu nwere ike isi wee baa moto wee pụta kwa so ofu oche fọrọ na moto ahụ. Nwaanyị bụ na agadi nwaanyị na nwa agbọghọ agaghị azọnwunu moto na ahụ, agaghị azọnwunu nwa agbọghọ maba. Agadi nwaanyị sị ya, nne biko ị ga-enyetụrụ m ohere maka ibu m na anya m arụ ka m banye moto ọzọ pụta ebe ya. Nke nwaanyị jụda lee ya anya, bịa agadi nwaanyị kwere onwe gị ugwu, kwere onwe gị ugwu. Ke nke gwara m ego na moto m na-aga ofu ebe. Ego na biko iwe were ga arịọ m gagharịọ moto mee vum gawa. O ruo nkeji ole ma ole moto ọzọ pụtakwa, nwaanyị bụ ibu banye moto. Ka Chineke si eme ihe, moto ha abụọ ruo na bus stop ebe ha abụọ gara itu. Ha abụọ mekwa gịnị? Lọtuo. Nwaanyị bukuru ibu ya, nke nwa agbọghọ koro akpa ya, heta m na-agakwa.
ihe m ji akọ ihe a bụ maka gịnị iru ọma na akparamagwa gidisi okwu anyị ha bebe nta m gwa onwe n'ofu street ọzọkwa ọkada ọzọ gbara afọ nwaanyị na-eje ọkada nke agbọ nwa agbọghọ na-eche ọkada nke nwa agbọghọ eheti ọkada nwaanyị ehetikwa ofu ọkada onye ọkada gaa ka ọ bụrụ nke nwa agadi nwaanyị nwa agbọghọ maba elu si ọkada dego nke nwaanyị si nne ọgịnịkwa nka nwaanyị si nke nwa agbọghọ agadi nwaanyị wetin I do maka ha si asụkarị what did I do to you? Did they send you? Eziri gị ezi ime na-esegharị ya nwa agbọghọ agba ọkada nawa ọfọtakwa nwa agadi nwaanyị ahụ bụ ekwe ọkada nke nwa agbọghọ eburugo ụzọ wee ruo ọ makwa ada ụlọ nke nwa agadi nwaanyị ka ọ na-aga nwa agadi nwaanyị gakọrọ ahịa ka o jezu ụlọ ihe ọ ga-eji chiri nwunye nwa ya na-abịa ihe oriri ọ makwa na ọwụ nwa agbọghọ nnọọ na-eme ya otu masị ya n'ụzọ mgbe ọ bịa rute wee bata nke nwoke ga-eme ya nabatara nne ya si mma nnọọ natuo ihe ọ bụ so ka nke gbara ma mma nnọọ nke nwaanyị wee wepụta isi wee fụ n'ọgwa agadi nwoke agadi nwaanyị ahụ agadi mgbe efu ya wee si ewo nwa m ọ bụ onye a ka ị chọrọ ịlụ hei agwọ nọkwara akịrịka anwakwala ya anwa ị na-amago ihe bụ nchịkọta ya gịnị pụkatara ya nwa agbọghọ ahụ mara mma mana o meghị gịnị o nweghị ezigbo akparamagwa ọ wee ebe ahụ ka anyị ga-ebido wee gbapụ ya ọsọ mana tupu anyị gbapụ ya ọsọ ka anyị gaa gbara egwu anyị ga-agbara ugbu a bụ egwu nke akpọrọ osimiri ata nke nwa afọ Igbo pụrụ ihe odede kọpụtara ka anyị ga gbara ama m dịka anyị gara agbara ya afere egwu a na o nwere ihe mụtara n'egwu a mana ma tupu m ama ihe mụtara ekelekwa m gị dịka isi ruwe nnọọ isi soro m ga gbaa ya bụ egwu ma nọnyekwara m nji ya site n'akụkọ ahụ nke m kọrọ o nwere ike ọ bụrụ ugbu a ka ị na-agba ihe onyonyo gị na-asị kere akụkọ kọrọ biko o nwere akụkọ dị omimi nwee ihe mmụta kọwara isiokwu nke njibịa n'ụbọchị nke taa nke na-asị ihu ọma na akparamagwa ya bụrụ na ịdọghị mgbe m kọrọ akụkọ ahụ na-ajụ ndị ọzọ kedu ihe ajụla nnọọ ka hapụ ịtụrụ gị asị ihe ị ga-eme biko gaa na ọha nta akụkọ anyị ị gaa na nke a na-akpọ YouTube ịpịa youtube.com itinye ya / pịsịa isi mbido ihe a niile m kọrọ ị na-afụ ya ebe ahụ ma ọ bụ ịchọrọ iso ya na ọha nta akụkọ anyị dị iche iche ị gaa na Instagram ị gaa na Twitter ị gaa na Facebook ha ncha bụ @isimbido na ihe dị na-eme isiokwu nke eji n'ụbọchị nketa bụ ihu ọma na akparamagwa ihe a bụ oge amara ebe ị na-enwe amara ịnụ ndụmọdụ na okwu mgbazi ọnụ na okwu nkasi obi na okwu na-ewuli mmụọ gị elu mee gị ka ị bụ onye na-ebi ndụ ọma n'ime ogbe ebe ahụ ibi n'ebe ahụ ị na-arụ ọrụ n'ebe ahụ ị na-amụ ọrụ n'ebe ahụ ị na-aga akwụkwọ ị bụrụ onye bara ndị bụ unu uru ebe ọ na-akpọtụ ebe ị ga na-anụ ya bụ gịnị n'oge amara ya kụghị elekere nke 7 kwa ụtụtụ ọbụla MC The Baptist Obiaju emegịnị ahụchie ya pụtara ịma mma inwe iru dị mma topu etopu dịka nwa agbọghọ kelee Chineke ma gbakwunye ya ezigbo akparamagwa maka agwa ka mma ndị gụrụ si na ezigbo agwa ka mma ka ezigbo agwa dị ụkọ ya ka m ji asị gị biko gị nwa agbọghọ ị maghị ebe enyemaka gị si esi abịa o nwere ike nwata ahụ iledara anya n'ọbụ na street nwere ike bụrụ ya ga-aga gwa nwanne nwoke toro eto ji ego si na o nwere nwa agbọghọ ọ fụrụ n'ụzọ ka nwa agbọghọ si nọọ kpọta mgbe ọ na-ebe akwa fichaa ya ihu na mama onye mere obi na mba sosososo ebe ahụ ka mma ọ bara nwanne nwoke nwere ike tiriaziwa wee nwetazie gị wee lụọ gị wee bụrụzie onye nọ mma maka obere that kind gesture
obere nwa enyemaka ahụ i nyere onye ahụ onweghị ihe o nwere, ọ ya ga-eme gị, dịka o nwere ihe mere n'ọnwa gara aga. Beyonce nke ahụ na-akụ egwu mara ezigbo mma gara n'ofu obodo dị n'Afrịka wee nyere ndị ogbenye aka na-agara ha mmiri, buru mmiri n'isi. Ekiri bịa na Instagram, buru mmiri n'isi. Nsọnsọ ihe ahụ o mere bịa mee ya bụkwa ihe a na-akpọ more like. Gịnị ka ọ ga-ewego? Ọ gaghị eme gị ka mmadụ ahụ gbaa ọsọ, ọ gaghị eme gị ka aha gị gbanwee, ma itinye ezigbo akparamagwa na mma ahụ ị mara tupu ma gawa ihe na-akpọ deep baa ime n'okwu a. Ka m gagbara obere egwu, anyị gbara egwu gbata egwu ji ya gwa anyị amalitekwa ebe anyị kwụsịrị. Afọ egwu nke anyị na-agba egwu ka a na-akpọ aka Jehova. Onye kwupụtara bụ nwanne nwoke Gabriel. Dịka ị na-agba na-amụta ihe, echefukwara ihe a bụ oge amara n'isi mbido TV. Onye na-ewetara bụ MC The Baptist Obia. Ekelekwa m unu ka unu soro m nnọọ. Anyị gagbara ya afere egwu nke a kpọrọ aka nke nwanne nwoke Gabriel kwupụtara. Dịka ị gbara ama m na ịmụta ihe n'egwu ahụ, ya dịrị unu na mma. Anyị nọ na-ekwuri maka isiokwu nke anyị ji bịa n'ụbọchị nke taa, nke na-asị ihu ọma na akparamagwa. Ihu ọma na akparamagwa, fine face and character. You can put a fine face and attitude. Mana character ka m kpọrọ ya. Anyị ekwugo ọmụmaatụ dị iche iche. Anyị ji ụmụ agbọghọ wee mee ihe na-akpọ subject matter, isi ahụrụ kpawa okwu. Ka ụmụ agbọghọ ndị mara mma si na-eme sekem na-eme nnọọ ka a ga-asị na ofe ero na azụ adịghị ya. Wee maa atụ, na-amakwa atụ na-aga, wee na-agbazi ihe ọnụ na-adịghị ya dịka ndụmọdụ. Ụmụ agbọghọ, biko nyere na ụmụ nwoke aka. Iche ya ọfụma, ị maa na ndụ nwoke dụ 87% dị ụmụ nwaanyị n'aka. Ewufu Chineke nọ n'eluigwe, onye ọzọ ji ndụ nwoke bụ gịnị? Nwaanyị. 87% dị ụmụ nwaanyị n'aka, 15% dị ego n'aka. Ya hụ na Chineke mere gị ihe ọma, nye gị ezigbo nwaanyị dịka nwunye. Ewo nwanne, ịnọ n'ofe na-eme pọkọ maka ezigbo nwaanyị ga-eme gị inwe 1 naira ahụ rie ya ọbara gị uru, inwe ikuru mmiri tọgbọ iko. Onye chere ma ọ ga-alụ gị? Biko were nnọọ ezigbo akparamagwa wee nye ya ụsa, si ya nwoke ọma, anụgo m ihe i kwuru, ka uche Chineke wee mee. Nwoke ahụ ga-alawagodi were dịka nnọọ nwee olileanya, maka na ị maghị echi o nwere ike nwoke ahụ si ebe ahụ na-ewepụ ụkwụ ego ya asụọ, ọwụzie na ọ bụ onye bịara na-enwezi mmasị na ịgbara mmadụ. Onye ji otu isi wee saa ya ajụjụ ga-emezi ya ime izie ma ntamimo tupu anyị aga. Oge m na-akụzie kwara pụọ kwara bịa ọtụtụ echi, dịka m na-ekwu, ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Echefukwara, ihe a bụ oge amara n'isi mbido TV. Ọma nwanne unu nwoke, ọgụ unu nwoke, nwe unu MC The Baptist Obiachu na-ewetara ya unu ma ọ kụọ elekere nke 7 n'ụtụtụ. Biko egwu anyị na-aga igbu ugbu a ka anyị na-akpọ Odogwu. Onye kwupụtara bụ Samson ya na nwaadaọma Chioma Jizọs. Dịka ị na-agba na-amụta ihe, ọ bịara bụ onye abịagbukwana ya mgbe ọ ga-ala mkpukpu azụ apụla ya. Ihe ọma mere onye ya mere